If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo, ndị Igbo Chikwu kele. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Oke agụ na ọba. Mana ka the surname again, sir? Eh? Nwaolisa, okay. Biko, tupu anyị ebido, eziokwu na akpa ọkụkọ na ọ na-ata gị. Mana Biko, ibe a na-eme agị. So your portfolio here, your position na Ee, ka afa ee, kedu afa? Chairman hot drink, right? Okay. Organize drinks. Organize drinks. Ogbaru Main Market. Drinks association. Ogbaru Main Market. Okay. Okay. Akpọdị ya Main Market. Ama m, mana a na-akpọ ya Ogbaru Main Market. Ọ n'ime Ogbaru Main Market kwunu. So o nwere mgbe NAFDAC nọ na-ekwu okwu about sachet hot drinks, na-achọ ka ha mechie sachet and can. Ndị, I think one of the associations na-deal on this, like the manufacturers mostly, wee sue to court, and the Senate stopped the NAFDAC from doing such. Onwelu health challenges dị important ga-eme na NAFDAC ga-asị oke ngwa si mechie ndị kan agasị na ndị kọ ihe mekwa Senate ji nesi anya wee sị it should continue bụ one, the impact it will have in our economy as a country, and secondly, Ha follow much of that health challenges, but from your perspective as a dealer now, kedu ihe ị nwee ikwu in such situation? Ikwu na ya bụ ịbịa na ife gbasara mmanya, because na abịa na nke dị na bottle, ya dị na sachet and aka niile aghara ya. Ọ ya ọ bụ. Because nọọ nke anwa dị na sachet ka ụmụ ogbenye na-egotanwu. Ehe. Then ọ nwee ike ọ bụna ya ka e nechazikwa. Dogo ebidogo ebido egwu a. N'ime ahịa, n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Professor Charles Chukwuma Soludo, the Executive Governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ second day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08 23. We dey kill the show, we dey scatter the show. Ilu ụwa niile, ilu ụwa niile, n'ị ga-abụrịrị ndị Igbo. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 26 43 or 080 37 91 72 42. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 6599. Kedu ndị bụ Naijiria nju? Ọ bụ ndị be anyị, ndị Igbo. Ndị Igbo Chukwu kele. Mmanya, because na abịa na nke dị na bottle, ya dị na sachet and aka niile aghara ya. Ọ ya ọ bụ. Because nọọ nke anwa dị na sachet ka ụmụ ogbenye na-egotanwu. Ehe. Then ọ nwee ike ọ bụna ya ka e nechazikwara anya wee sị ka arapụkwazie ya ka o nwee ike na-abịakwa na sachet. My own understanding. Ọ ife mma bụ ife m pụtadebe eme. So enwela any health challenge dị na ya kwesịrị ime NAFDAC ka a na-ekwu okwu mmechie? Ọ bụ na o nwee, ọ ndị dọkịta nwere ike ịkasị m ọkwa. Okay, nke Maka a. ife m nwere onwe m matadebe asị mmadụ na ife ahụ eti na bottle ka eti na sachet. Ọ ya ọ bụ. And na m pụta na ihe eji tinye na sachet bụ na ụmụ ogbenye nwee ike na-egota nwunye wee na-aṅụ. Nọọ ihe ma eji wee tinye na sachet, because na ọbịa dị na bottle, ọ na-enwe ego na-agbagota. Ọ ife ọ bụ. Mana ọbịa dịzie na sachet, ego Na ya can epe mpe. ego epe mpe. Ọ ihe Nsogbu arụ. Ee, kedu unu na-azụ hot drink n'afịa? Kedu the general situation of the market right now? Ihe mere ya bụ na afịa dịkwa dull na well well. Ọ dịrị etu ọ na-adị before. Ị na-anya n'obodo kịta, ịfụ na obodo siri ike, obodo kpọrọ akpọ, economy dị, ọ dịchara mma tuto na ego bi agbagosia. Ebezie ọ bụ na afịa mmadụ kwesịrị iji 200,000 goro, ọbịazi ọ bụrụ 500. So ọ bịa mezie ebe niile, ọ dị ebe niile jụọ oyi. Ịpụtazie n'ụbọchị, ọ bụrụ ike cheta orie. Mana anyị ka na-ekenekwa Chukwu na ndụ kacha ife niile. Okay, so the otu naira si perform towards the dollar, kedu ka o si affect afịa unu Ọ na-azụ? na-eme the business anyị affect well well. Ọ na-eme ya affect because na afịa bịa gbago well well. Okay. So, apart from that, ke challenges unu na-enwe na the state, this state bụ Anambra, government of Ebe isi aka mgba ga-etinye anya in order to enable you people to succeed in your business, because don't not succeed in business, unu enwe ike na wee na-akwụ government tax in the first place. So kedu challenges gọọmenti ga-etinye unu anya na ya? Nke izizi na m na-ekenekwa gọọmenti because na ọchịchị adịrị izi. Ee, ana m ekene the governor, ọ na-atara the solution. Ee, ife ọ na-eme, ọ chọtọ ọ nwoke ka ọ nwoke dị bie. Ọ ife ọ bụ. Yes, because na ebe a na-asịsị nwee nwee, mgbe a nwere wee fụ na ife a na-ekwu abụrụ ife ụmụazị. So in terms of a government issue, nwa bụ nọ na try because na economy esiro n'ebe ọ nọ wee change, mmiri si n'isi wee gbalụ. So na onye ọbụla bụ anyị just na onye bịa, ọ na-etinye impact nke ya, na ya bụ na ụgbọ na-aga aga. Ọ ife ọ bụ. So nọọ ife anyị na ife mụnwa bụ ife m nwere ike ikwedebe na that area. Okay. Ya, kedu ife challenges, ife na-eche unu aka mgba na business unu na-eme na Ọgbalụ Relief Market? Ị ga-achọ ka gọọmenti address ya address ya, nyere unu aka. Kedu what is ka ọ dị better? M nwere onwe m sef na asị m kwuo ebe m chọ ka gọọmenti bịa meela anyị n'ime afịa, ife nni ka gọọmenti butela anyị moto eji agbanyụ ọkụ, maka anụkata anụkwa na ọkụ gbara ebe dị etu a. Ee, obi ada adị m mma trade n'ime afịa, maka na etu a nọ n'ime afịa, enwezi m about four shop n'ime afịa, ngwa afịa arụgbadoro ya nwee ka m si nụ na onwe ife mee na I won't be happy. Nke ọzọ ọ bụrụ na nna yọkwa gọọmenti ka etile anyị anya ụmụ attachment a na-arụbata ebe a, because na etu a kịta anụ anyị nọ, anọkọta etu gọọmenti si dozie structure, anọkọta ebe attachment tinye, enwere ike afta na line ebe mmadụ na-esi wee Aga. na-aga na balo na-abịa ebe a, abịa mmadụ esi n'ọgụ ọ ga-aga ma ọ ga-eji ebe ọ bịa rụọ attachment. Yeah? So all those attachment ekwesịrị ịdị nụ. So ekwesịrị inwe demolition of illegal structures? Yes. Okay. All the suppose etu akịta esi alụ ụzọ, enwe ebe kwesịrị na ụzọ kwesịrị ịga ma na-alụchi ya alụchi, eme ya ụzọ aga ya, because na mmadụ ada agaba n'ụzọ nyụsie nsi ụzọ, ịgaba nyụsie nsi ụzọ, bịanataba n'ihi ezute ijiji. Ee, because na ife anyị na-eme n'ime afịa bụ lile ka ọ bụ ọsọ lile, onye gbata onye nwanne ya maọbụ onye gbata onye nwe ya. Amarugo na nna ọcha ebe a today, na echi na nna ha ndị nwa m oge. Ehe, many people ndị mgbe ochie, at least n'ime afịa kịta anọ na 30 something years, ndị mgbe ochie oge awa anyị malite na-agba bọyị ma ọ na-aga n'iru n'ime afịa. Ee, many people bụ ndị rụchisiri ebe gọọmenti etinyesi asị park, arụchisie ya oge ahụ. Udo ọ na-enyezi ndị mmadụ nsogbu because ebe na-eme off-road adọzi n'ime afịa. Ịkwụzi moto na outside the main road, ife ya afụzi bụ ndị na-arụ ọrụ atma ma ife dị aṅa eburu moto, mana o nweburu ka esi wee debe structure of the market. So na oisi adawụ mmadụ n'anya igboro na Ọ ife ọ bụ. a na-afọ ekwukwu, a na-ekwu okwu nke ama denụ abịakwabịa na-etinyechakwala anyị legal structure n'ime afịa. So mụ nwa na onwe m asị nwa afọ Anambra Steeti, mụ nwa anabatara, obi adọrọ m mma because na mmadụ ada arụcha ụlọ tinye ụlọ ọrụ. Ife anyị na-eme bụ ife ya abaala anyị uru n'ime Anambra Steeti. Abịa na nke ọkụ, anyị nwere the knowledge na gọọmenti na supersede afia debela at least not less than 500 fire extinguishers in case of ọkụ. Enwere ike even enwego situation whereby na enwe some situation like na ife ọkụ bido in some places, agbanyụgoli ya, a lot of people na-afịa ama adịghị na agbanyụli ya na ọkụ iri ya mee in the first place. Yes, itinye ọnụ nke ahụ, ana m ekenekwa the onye isi na-achị ime afịa, isi ọchọ chọpụ ife mụnwa na-akpọ ya bụ agada gbapere ụzọ. Maka na ọ nwoke rubie and ọ na-eme ọfụma. Yes, ihe ndị ahụ niile emeri, ọ ndị ọ na-adị etu ahụ, mana ihe m na-ekwukwuzi bụ Si nyere aka. Si na-ekwu aka bubata moto. At least ada ama o nwee weight nke ya bụ ọbịa ịfụ na o nwere ike nke anwa ya ebuchana ya, like ụdị ame na main market mbọsị a, ụdị ife dị etu ahụ dị ebe ahụ. Ee, mana ọ bụrụ na moto dị, ọ nwere ife dị iche na power moto na power nke anwa. So nọọ ife m nwa na-ekwu, ana m ekene Ndụbụisi Ọchọ n'ọrụ ọma ọ na-arụ n'ime Ọgbarụ, and ana m asị ya jisie ike na ọ na-eme ọfụma. Okay, abịa n'afịa kịta, ọ kọwakwalụ na mmiri dị. Ebidogo, ebidogo, ebido egwu a. N'ime ahịa n'ebe niile, onye ọbụla na-ekwu maka 2nd May 2025. Kedu ife na-eme na 2nd May 2025? Nwunye m, on Friday bụ 2nd May 2025 ka the chairman, ndị executive ya na ndị niile na-azụ afịa n'ime Relief Market Ọgbaru na-akpọkọ ọha na eze maka emume 40 years anniversary celebration. Ahịa Relief Market Ọgbaru nke ewubere na 1985 ga-eji oyala lote ndị niile chigolo ọchịchị afịa Relief Market. A ga-enwekwa installation of new patrons, wee nyekwazie award maka ndị niile gbagoro mbọ maka ọganihu afịa Relief Market. A ga-enye golden, diamond na silver awards. Special guest of honor bụ Prọfesọ Charles Chukwuma Soludo, the executive governor of Anambra State. Guest of honor, Somtochukwu Udeze, Speaker, Anambra State House of Assembly. Lote na ọ ga-adị mee na Friday bụ 2nd day of May 2025 na Relief Market. Chief Ndubisi Ọchịọgụ, Chairman, Relief Market, wetara gị ozi a. For more information, kpọọ Chief Bokno Agụ na 090 77 59 08. Iduwe ụwa niile, idu ụwa niile, ị ga-abụrịrị ndị. If you know your history, then you will know where you are coming from. And in whatever you do, seek wisdom. Knowledge is power. Inugo maka the book, Hip Hop and Igbo Culture, authored by Martin Ifeanyichukwu Ekezie Ezanumba the First. Metal of There is a great insight in hip hop and Igbo culture. You can get this book or pick it up at a bookshop in St. Teresa's Catholic Church Ụmụnnya. Or Pick it up at Jolson Bookshop, Book to the Nation, 8 Uguta Road, opposite DMGS Onitsha. Call 080 33 38 2643 or 080 37 91 7242. Go to www.amazon.com, search for Hip Hop and Igbo Culture by Martin Ifeanyichukwu Ekezie. For further information on how to get this book, please call 080 3916 7049 or you WhatsApp 080 65 79 65 99. Kedu ndị bụ Naijiria nju?